Ona lakwa n'ubi dị jie ọkwa ozu siri isi enyi ka nwanna makwa na agbakọta izu ọnụ eji ama ndị ime ozu izu ka mma na nne ji izu ka mma na nne ji izu ka mma na nne ji ịzụtala ịzọbute igbu ịma na mberede bụ izu etu aha ọkpụkpụ ntụ jụọ ihe ụmụ nkịta bapụrụ ya izu ka mma na nne ji izu ka mma na nne ji izu ka mma na nne ji ịzụtala ịzọbute izu ka mma na nne ji izu ka mma na nne ji izu ka mma na nne ji ịzụtala ịzọbute igurube chịkọta ọnụ ha gbawitele azịza nọrọ n'ụmụ ya ifu na ọma mgbajinata ụmụnne m ọma bere ọnụ ifu na ọ na-akpọ ofufe anyị ji etobi anyị sụba otu asụsụ anyị ga-enwe mmeri na nwanne ya ziri ohi o ji agbawa ụzọle izu ka mma na nne ji izu ka mma na nne ji izu ka mma na nne ji ma ịzọtala ịzọbute izu ka mma na nne ji izu ka mma na nne ji izu ka mma na nne ji ma ịzọtala ịzọbute izu ka mma na nne ji izu ka mma na nne ji izu ka mma na nne ji ma ịzọtala ịzọbute Ekene kenere m Chief Prince Odinakigwe MD Mainland Oil and Gas Okosisi Abia mgbe eji agba enyi ndị ụmụnne oji onye a na-ekwu nwe ife ọ na-eme Krisna SB Ekene Chief Casey Ofo Ubemma Nisoji MD Omema Pharmaceutical Limited Onitsha Anambra State Chief Casey Ịgadike echi maka na echi ada agwụ agwụ SB Silvers na were